Eo, ikuku na-enye nsogbu. Biko, ị ga-agbalị kpọghachi. Mgbede ọma. Ee, Uchenna. Mgbede ọma. Ndewo. Aha m ewu Solomon, esi m Mkpemeke na-akpọ. Solomon, gị ma iji aka gị chọta nwaanyị ị ga-alụ na mmadụ ịchọtara gị nwaanyị ị ga-alụ, kedu nke ị chere ka mma? Ma bụrụ nwanne m nwoke, gwa gị eziokwu, ọ na-aka mma mmadụ iji aka ya chọrọ onye ọ ga-alụ. N'ihi na o nwere onye nwere ike hụ mmanụ ya ya echee na o nwere agwa agbarịkpa, o nwere agbarịkpa, o nwere agbarịkpa, na ya chọrọ achọ onye bịalụ mee. Onye ahụ na-alụ ya nwere ike ihe onye mbụsa ahụ nwụrụ ya amachi ya, o nwere ike ọ machi hụ onye ke chọrọ ịlụ ya. So, ndị bekee na-adị n'isi, one man's meat is another man's poison. So ị nwere ike nwunye ya amasị gị, onye ahụ na-alụ ya alụ ọ masị hụ ya. So ọ ka mma mmadụ iji aka ya chọrọ onye ọ ga-alụ ma ọ bụ onye ga-alụ ya na mmadụ ịchọtara gị onye na-alụ gị ma ọ bụ onye ga-alụ. Ndewo. Ndewo. Ya gaziri gị n'nwoke ọma. Uche onye adịghị ya njọ, uche bụ akpa onye ọbụla nya nke ya. Mmadụ abụọ kpọbatara na mgbede ekwuola ya hoo ha na ọ bụ ihe magburu onwe ya, ọ dị mma mmadụ Ijiri iji aka aka ya gị. chọburu onye ọ ga-eme gịnị? Uche o. Ọ ga-alụ nwaanyị. Mana na mgbe gboo, ị nwere ike na mpaga ahụ, e nwere ike na mpaga ahụ nwa agbọghọ hụ otu ezinụlọ ha siri dịrị, ya sị, "Mba, nwa m ga-alụ onye dị Onye otu dị otu ọ wụọkwala ya. a." Ọ wụọkwala ya o. Tutu ị na-ama ihe na-eme, agala bụ mma ikpe. Marriage ahụ na last kwa. Marriage alas ya. Mana nke ugbu a, ha. Ha, ọ dị ego, ike gwọrọ. Mgbede ọma. Mgbede ọma, Uchenna. Ndewo, mgbede ọma. Mba. Ndewo. Ọnụ ọha nwa dakara, ndewo, ọnwụnwa mbiri. Nwa mbiri, ka anyị juke na-ege na mgbede a. Gị nwe iji aka gị chọta onye ị ga-alụ na mmadụ ịchọtara gị onye ị ga-alụ, kedu nke ị chere ka mma? Uchenna, Clever, ndị kwuru na-ekwutechara ya. Onye ọbụla ji aka ya kpụrụ onye aka mtara bịa gba mmiri. Ọ dị ego, ike gwọrọ wee bụrụ ya. Nwada Clara nwoke ọcha, mmadụ atọ so ọ ga-akakwa mma iji aka gị chọta. N'ihi ụwa ka ugbu a. N'ihi ụwa ka ugbu a. Ọtụtụ ihe aghasala, Uche, ọtụtụ ihe emebiwo. Ọ dị ego. Isi gịnị ka isi m ga-azụta dịrị gị ihe ọwụ? Igwe, igwe. Ama azụtara gị igwe? Igwe, ee, ama. Second hand, ọkwa ya? Mba nọ. Clara, ị ga-ama Chara, na-eji second hand, biko, ihe Chara, siri chara. ike. Uche o. Ihe siri ike, ị ga-agbalị Uche o. manage. Ihe mere m ji ekwu ya bụ Uche. my neighbor nwere Oh second hand God. bicycle. Uche. Ị ga-ama na-eji second hand.